na ya kpọta ndị isi na ndị ngwọrọ onye Ebuka Obi gwọrọ ebe a na ọ ga-enye 1 million na 1 plot of land. Ọ na onye Ebuka Obi gwọ na menye 10 million naira. Ikwete M. Igbo be anyị ma mmanụ biko ya bụ na akọntị na ka ụnụ nọrọ akụkọ bịa n'ọfịs m n'ụtụtụ a. Nna kedu afa gị? Afa m bụ Chukwumodela. Maazị kedu afa gị? Maazị Ezeaku Ejiofor. Okay. Now, okay, ke kwene butere unu na office m n'ụtụtụ. Ana m ebe nọ n'ọrụ. So, look at one name na ihe gbasara Zion Ministry. Okay. So, na Ebuka Obi ana dia on 19th to the secretary hospital na Gule. Okay. So, onye kwena ihe gbasara igbo ndị isi ndị ngwara na odiki ya adịlọ. So, nwa na ebe nọ bịa tie ọnụ sị na odiki ya dị na ọ na-eme. You understand? So, now I raise with as an argument between money. On a push na I got reach agreement. So na 19th on the other police and then one of ya na Gule. No you're gonna email before any email go before. No getting 1 million and 1 plot of land. I'm not going to on your board. I'm getting 10 million. So do you want to spend again? Equate. Yes, sir. Maazị? What you like? Kedu ihe butere unu n'ụtụtụ a? Ibe butere anyị n'ụtụtụ abụghị ọzọ na-esi ebe nna anara ụgwọ nsọ bata. Wonite ọnụ. Ebe nna anara ụgwọ nsọ bata so na ya debe na Africa nọ maka ha na-eme broadcast na ọbebe beji na-abịa Anambra mụ so onye bụ m wesị m nkwado ka ije ebe a na mmiri akụghị na mgbe nwere omume ogbe na mmadụ aka ụka bikọs na eziokwu adịghị onye ha na-eme mana ha sịkwa na ọ na-eme na mụ na onwe m nidiri ọgwụgwọ nsọ na ndị nidiri santimita akụ ya mmadụ n'elu na-eme gịnị ama m na ife ha na-emebe eziokwu so nwanne anyị nwoke anọ ka mụ na ha na-ekwu dịkị ma ọ gbadata wesị m kwadebe ife a nna akụ nwesị ihe na-abụ na o dere ya dịkị na this century na ndị mmadụ kwesịrị pụta na-akpa akụkọ miracle small miracle adị esi after mụ adịtazi something years na something years na eji ọnụ ihe mụ na osigoda eji na mụ sa bụkwu gost pastors na ebe fụ na ihe a na-emewu abakata abaka a na-eme nọọ ụmụ agadi nwaanyị na ndị do desperate ịchọ ife anyị dịka eji agbazuru afịa ọ sị m na ife dị otu anya m osi oke na mụ ha like argument maka na ike adụ mana ọ chọrọ argument mụ na-eme ụdat na ọ sị na nwa bebi virgin ya gwọọ onye isi gwọ onye ngwụrọ na-enwere ndị awụsa mma gasị nọgasị n'ogbe ahụ adịrọdalụ ngwụrọ ọrịa nwee ndị mma kpụrụ isi rio na ma mkpọta mmadụ na ịtọ nwa bebi virgin mee onye kpụrụ isi ọfụ ụzọ ma mee onye awụsa dalụ ngwụrọ ọ gaghị na menye 1 million nke 1 plot of land ọ na nwa bebi virgin eme ihe na enye 10 million onye 10 million den onye nwere property onwe wọt 10 million onye nye ndị barista ya sa na akwụkwọ ka gwa gaba ọ sị nwoke ka gba barista nsị mba ka ije na ije n'omenala na ụzọ eziokwu n'ebe a ka eziokwu ya na ha nwere ike ije ụzọ ọzọ ebe a ekwe ha ma akpa njem azụ so ọ ya ka iji woo si ebe nọ woo bịa ebe a na ụtụtụ ndị ewu maazị Nna keza faga Chukwumodela. Imam? No, sir. Imam? So repeat we hear again. I said, I don't know, sir. Look, I need to ihe gbasara Ebuka Obi Zion Ministry na ọ na-eme miracle, you understand? That's one I do on 19th na Gule Imepe Psychiatric Hospital. So onye nwa na-ekwu na ihe gbasara miracle na ọdịka ihe adịlọ. So based on the mụ bụ a partaker of the ministry and to na-eje ebe a nsị a na ọdịka ihe adị na ọdịka ihe aka na-eme n'ụwa nke anyị, you understand? So onye nwa asị na ọbụla na ọdịka ihe adịlọ. So asị na ọbụla ọdịka ihe adị na ọ ya kpọta ndị isi na ndị ngwọrọ, you understand? Onwe onye agwọrọ ebe a na ya akpa wee on 19th a onwe Ebuka Obi gwọrọ ebe a na ọ ga-enye 1 million na 1 plot of land. Ọ na onye Ebuka Obi gwọ na menye 10 million naira. Ekwete. Okay. When the reason no just blah. Oh, you are getting well there. That's now I chop barrister, my lawyer got sign out. I sign out. Go no check the lawyer, see through me. Yes. Through us. Yes. Through me na buze joku wesa not Okay. A member Zion Minister. I'm a member of Zion Ministry. A Diego senior member. I'm one of the gallant men. Gallant man. Yeah. Mwana chaki bezi. Maybe it's not yes. Gine so ni cheje. Listen, I'm an Anambra State. My design with branches. So I'm an Anambra State branch. You understand? So you have not there. Like I do. I mentioned I have 100 days. That mission go about in the states. Going to get me on 10 to 12 of October. So, oh yeah. So una mwebo na mwebere as branch na Anambra. Yeah. Sometimes I don't get the local. No problem na ABS. Most of some places I went with all the mods, you understand? Okay, then what special? But when special branch, the main branch in Lagos, I never steady. But when I went get together, like gathering, and I quite better. Okay, when you start connecting on WhatsApp. On a WhatsApp group. Yeah, it's on WhatsApp group. Connect your branch on WhatsApp group. Anambra State branch on WhatsApp group. Are you serious? Okay, so barrister no unsaba. So if the willing to do such agreement, if he is going to wait 10 million, I want to go to Zonya. I go to Zonya. I want man now, and yeah, on a man or 10 million. I was not like this. And when I need any, yes, I love him. I know big. Yes. Nice. I see no Nyazi. A village in Asia.
I'm one young man as young job around. There are no documents. No, only documents now. So, Abona need the serious. Here, game, but I got put a surveyor. I just survey the land, okay? Yeah? My lawyer is here. I should DJ travel. Even if it's not my lawyer, lawyer can go everywhere. You hear that? So, I put a surveyor the property. A register. You hear that? When surveyor plan. One of the one no big. Could don't know here. Get one there. When you say again. Get on top of that. Oneko no de. I don't get it. 23 years. Yes, sir. When I say no, I'm gonna forget Chukuma. So, when I know this guy, Chukuma. So, again, many. No, Miss No Young. Can you see Apota? And they're going to see Apota. Mbo Chukuma. But now I could not have gotten them than the police. The oil on an email, full email to go be war. Not than 1 million with 1 plot of land. They are good. Then all was one give me here 10 million. Yes, again, when you see bait 1 million, give me bait 10 million. All the too much. I have only war equal. You have to go. Wow, barrister. Get the guy see better, you better 1 million, 1 now. Now I bet 10 million, not the too much. Because EJ bet 10 million because of need of a shop. So I don't know, like, don't change them all. If I go to Ebuka, I want to another heat busy, and I just have to see again. Okubuna, I want to avoid, and I go in spending. I'm not pushing as a year go on your but now there's a real pool, may have 10 million. I want to see that I understand. I want to too much. It's needed 23 years. Yes. He goes no member, or Bangalore, Odeshi Bango. Odeshi Bango, I'm for your man, because you're a member. Odeshi Bango. Hey, Chireka, Aleni. So, a mason only no chorime. Yes, you can go see Ebuka. I have something one or evidence. Even up to China, get a propaganda up to Puna. Now, when I can do one again, so in the clinic, get him mamma to get her. He have baby nature, but it's no, I want the police. I don't want the police life. Not one them. Yes, sir. When I'm like 100 days, you got here. Last year. 100 days energy. All them this year. Now 100 days energy. I thought I never can. So it's a fast 100 days. Yes, It really from morning to. But depending. 100 days after only take it. It's 6 to 9, 6 to 12, 6 to 3, 6 to 6. So depending. But he might be now below. Can you hear now? No, I'm a paid job worker. You understand? I'm saying a lot of companies. These are not getting that, but she was a school. You know, Rocha Lolo, Mayabana, or paid their job. You had to call Mason. Yes. And do it. Yes. Okay. So I got prepared an agreement. Then, the case we go, we got a lawyer. The agreement. One time, okay, water. Oh, when is when they always going on your wall. I'll be one here. Aniobi. Yes. Aniobi, and man, the boon and the world are watching you guys. Yeah, we're not secure now. You based on the channel. Parents, go on. My mom based on local. My dad late. Could you have been on it? I'm junior brother. You can have junior brother. Yes. No, okay, on our No, I'm not busy. on our piece. When you do Palaki, when I ask my brother from home, I don't play ever. Who would you ever Asia? Make you know. Keumuna in the Nanda Ucheriano touch it with him. So, you know, I go, so, can you, I see, I beg, make one know that guy know. Okay, man, it's in our Wallon police last year in 100 days. I was going to teach last year. In a video, I can't so. In the video, fear. Last year did too much. So I believe you is only because I believe you be now open. But I believe you now on can drop the argument sense. But they seem from far. If I see actually get which means I'm serious in the I'm convinced. Okay. Elia no go young golo. And when I see that I'm going to go to Kawa, you men again. One of the other I'm going to like. I don't know how to be on. You understand? I don't live man. I don't know man. Can you carry me understand? You understand? I'm trying to check an security hospital. I say only I from the butter. You understand? Free. You have to get me medication free. Going from Africa.
achọrọ m iji outside state taa mana ọ dị ka ma eji mgbakọ ụnụ kansụl dị travel ị ga-akpọta nwanne gị nwoke as witness or sign a witness ihe na ikwu donate ahụ ịkpa afọ ebe a na ahụ dị the agreement can it be written like that name of the land ebe ọ dị without survey plan description of where so ọ dị possible so because echewe ka survey and all this thing time ya agaba and the one time we check on one each okay so ndị Ọnịcha branch maka onye bụ ndị Anambra State branch ha maga ọfụma so ha fụgị na ha ma na ọ dị ya member ke ngwanụ ụnụ ga-achọ lọya dịka unu si ikwu ịkpọta nwanne gị ọsain mmanso no emere hụ na chọrọ ime n'otu unu si chọrọ mbịa sị ka ngosikwe mba ụwa sị na ime Ọnịcha ka ha nọ debate ke ya asị ka ede agreement asị ka akpọrọ ya jebe n'ọfịs ebe Ezeaku na Ọnịcha ha wee bịa ebe a so unu ga-ede agreement then ịkpọta ofu na ofu nna gị ọsain na dị agreement nwa Chineke gị na onwe gị agwazikwa onye ngwụlọ gị onye isi kedu ebe anaghị isi ihe enye ya kedu ebe ọ dị n'Oraifite onye Oraifite ka ewu ka village gị n'Oraifite na-ekwusi okwu gị na-ene onye Ezumeri Okefi n'Oraifite so ị ga-enye ya 1 plot of land Oraifite nyekwa ya 1 million naira then maazị nke gị nwa bụ 10 million or that Aniobi gị ọkụ ya anawọtụ 10 million onye ọzọ sikwa na ya bet 2 plots ya na daddy unu ga-ahelu so many people daddy so ngwa onye ọzọ si na ọ ga-bet 2 plots ya onye amụma ha ga-ahelu kwa many people daddy so the mother dey when use phone mgbe onye na-ebe a si na ya dịkwara dị bet 2 plots yes na ya agwa ndị mmadụ that is nyanwa na support gị no one of you Nada ko yasa travel instrumental because they go back. So how with agreement? How can agreement be prepared? Yeah. I have to prepare the agreement. I have business or prepare at this point is the memorandum of understanding. Memorandum of understanding, right? Yes, stating agreement, but all you need details of our life. Okay. You need details of the whole land. Okay. Yeah, you show you if there's that 1 million naira available. Yes. I get it. The men that is going to get the MOU. Then the address the description of those properties. Yes. The laptop not in my agreement. Okay. No, kwen ihe kwuru. Oga isi na oga anya ga-egosi na nwere 1 million. Yes. Then ihe ga-edere na MOU, memorandum of understanding. Ihe tago. So then ka onye ga-akpọta ndị akpụrụ isi ọ gị nwa ka okay. Now, Chukwuma. When you help, so say can you walk one nigga on the phone? Me a direction about ya. Me a sign very short. Boy, I can't name any name. Your mother, when I call your mother, we see with the best. Send them what are you are send them our course of there and you send them. What are you I will put this in the okay, survey going to get survey already. Give me my survey plan. Bomb on me, I come. Because the right of that applicant there will only refer when the mother is dead. The mother is still alive. That right and okay. Yes. Okay. The mother is still living in that house until the mother dies. Okay, so when the power you ready to now once na mama aka den. Let's now outside outside the compound. Let's connect outside the compound. But if it is the place where the mother lives and the family land. But it's an aqua you move right over that land now once na mama get kadendo. Unless me ga no be outside that compound. So mana mom yegi so kwete. So mana me so kwete no. Everything is done. Wa bom mom yegi. Mana oni idiri na okonya ajo so bi ekpere be ha na ekpere onya ha de mma. Ah, ito bi onya bia prophet ya bia be onya dan ko bi nye ga ije. Onye nya hand mo bi document is bia everything na. Ono we nya hand mo da mo ka ba. Ibi no mo no show me the instant miracle. Ona prophet dey do be la adia amo instant miracle. Obia no ye pick. Ndo phone aka na-ekwuzi ndo Nigeria ihe radio the China na emekwa ka anyị esi were ofu phone accessories anyị ji na-agbara ego
no data school at all, we one and more something on them. Before I data school, I was going away for the ship of home. But I don't know about the come out of the boom as good as one sound. Good morning. Maggie, take away phone my last speaker, boy. Okay. Phone my last speaker, boy. You want Android phone? You want Android? Get this and what the message in WhatsApp. How did you? My mom can send you my phone lost. Okay, mother can Abalance media and over there. They do take on your phone well. And I think. Hello. Good morning. Good morning, ma'am. How to come, man? Okay. Because how are you mentioned one in a phone? How you want a man on drag? I know on the debates. You was a Zion ministry. So, even one day, that didn't have a blade, but also I'm only a psychiatric hospital. So, the person I put a year go be there, now you was a miracle. Leave on this, leave on them, all fake, all. Now the key are the law. So now we are now the key academy, and so on them, and so on them, and I do. No one put now the key are the law. Now, all your water model, the down and the police. And so, all your coffee, that I believe, 1 inch. Now, you only open an email, it could be war. Now, getting 1 million to 1 plot of land. Oh, yeah, but I'm the whole man, but I owe man that's book on them, the police, and the land warrior. You know what? Now, when you open an email for Ebuka big war, you go to fake. No, an email for Ebuka big war. Now, getting 1 million with 1 plot of land. I'm going to say, 1 inch, you can't have blade. Psychiatric hospital and orphanage with the governor to Ghana Court Hotel. And now, I want to check out China. And then I ever had to go. Not quite in the street. Yes. But okay, consult. Okay, me from of program. Na kaya man ska do okay, me from okay, you professor, mo professor for. When he ekwu bụ ihe na-ekwu bụ ndị ngwụrọ na ndị kpụrụ isi efu ụzọ ma ọ gaba ije. Okay, ihe a na-ekwu bụ ndị ngwụrọ na ndị kpụrụ isi efu ụzọ gaba ije. Ọ na-emekwa na Zion. Ọ na-ada probability ọma. With the phones. $100 days, Abi. Okay, so we have a mother. So agreement mu onye abo. Onye a na-ekwu na miracle ọ dịka ya ga ego bịa dị ya. So mgbe a ọ ka na-eme atọ na-emesi ike. So ọ sị na ọ bụ Ebuka obi gwọ ndị ọbụla ya akpọta ofu onye n'ime ọ bụ mmadụ niile a, ọgwọ ofu onye n'ime ha. Na ọ ga-enye m 1 million with 1 plot of land. Mana ọ bụ Ebuka obi agwọdọ ha na m enye ya 10 million naira. Ọ nchọ ihe wọtụ 10 million ya. We he will be telling. Ana wọtụ 10 million ya. Ante kweta m. That thing, like, I'm not going to get if you like that drive on now. Oh, yeah, because you know, you're now. Oh, you get last time you did chocolate, or now to go to mission. Now, to do since what I had to pay on our budget. So you can the be out. No, not will be out there. Come on, you can buy the chocolate. We actually do a bet. Okay, Yenji yana a bet there. That's in your group. Aniobi, you can get bet there. About Aniobi. Nazia. And I'm not a problem. Oh, you're getting any phone. Why has I any phone?
Don't phone, Ghana. Me and you, Ghana. Okay, madam, I don't need you. Okay, madam, so what do because if I know it, I know with the lawyer and the Mathias Ezeaku Ejiofor. So if I know can say now. Mama, I say na no get with that and ebe ahụ n'obi. Na mpi an with ono, la poli. Okay, so what do I have to go people so can so what do I know if you could not make people and you for experience if you go. So I can go in the event is about because before I've been here 7 now, even nothing I've been making motor and I would not get up. Now I will take a motor. So how do you make a motor on your phone? I will take a phone. Take a motor. What do you pass upon a model now? What do you pass upon a office lawyer? Now, on the moving somebody, I go to office in the poor guy. My control, it could be so that you can manage that. He don't get Uber, eh? That they go to make not right. You don't get Apple, eh? And then they give me a call. One of that motor. Nah, no, you never motor than ever. I'm cabin base. Burkina Faso. Yes, I will sing back by the policy. Okay, they follow you on social media. It's fine, it's fine. I have very simple. Eh? And now, when I'm home, you so what do you have to say? Betting. Man, I bet now is weird sometimes. Gambling. What is weird? I don't think the government they make gambling approve. If I'm not mistaken. What when the other guy approve? My God is betting and gambling. Government has a hammer on anime. Yeah. So before he made anything gambling, he did sure he knew. The Bayana again. Chukomas no man bait easy. Guess I did be on it. I'm going to go here. I'm going to see my mom cook. I support the you understand? But I open that land goes to now. I put some more young and I did. I put on a young man, for example, I'm on a young man until I did here for the year. So I'm telling you the honest truth. You understand? Come over here, you do the thing. You understand? Because if you that's here my mom you know when you that that day call you man. Your depends on the spirit of God so director. Which number I got that day by faith, not get the case you for anymore. Yeah. At 100 days I will year 1 day or just 3 days. You understand? To say. So I'm not made the fifth time second, I'm not the last day. You understand? So minus this, I don't know in the capable of like to afford like that land of 18 or that 10 million. So I'll bring it out. Come on now, only year man, you have to go now. Mr. Badger, it's in a room mason. No, any job once he's paying, I'm into it. And when they go can get on a go out. Come out, you see. And I please. Yes, come out the paper school. He need the help. Yes, sir. He need the help. And mentally, he need the advice. And when they religion is.
ị na-anụ na-ekwu ebu na religion n'isi ihe ga-ebu n'isi n'ụwa bụ ihe dị shọ ebu na religion n'isi ihe adịrọ shọ na ajọ na gị sinsi ijewelu ekpere maka ama m na ọbụla ọsọ Zion bụ ekpere unu jewere unu ejecha m ekpere ọzọ kwa ya na-ejekwa ụka ka chọọchị na-aga Anglican Church sinsi ahụ enwego mbọsị ịkpọrọ onye dara ngwụrọ ji Anglican Church ma ọ ji ekpere sinsi anyị jewere ụka jewere ekpere enwego ebe mana Jizọs na-eme ụdị ihe a adịda akpọje ndị dara ngwụrọ na ndị polisi ị na-emeti kedu emezi na ede akpọ ha eji mmadụ na-abụ na-azụ ihe ofu onye ga-ewin adịghị ewin ya maka na ikpere ekpere ma maka na ịgwọrọ ọgwụ a na-ewin ya through judgment yes onye nwana ha na-azọ na ya azọ ehe ihe dị n'ihe ọbụla na-azụ azụ ofu onye ga-emeri mụ na gị zọba fon a gị ofu onye ga-azọti ya o nwere ka ọ dabazie na nke ahụ ị na-ekpere ekpere so I think ị na-edere ụdị love ị nwere ebe Zion nọ I think ụdị na-alụkwa pay job they need to give you offer you na-ekwu nwa ebe ọ na-alụ n'ụlọ na nga ọkpa ala gasị na ijekwa ebe ahụ jee na-ewe ego n'ọrụ so because ihe ọbụla karịghị ụdị obi ya ọ dị otu aka o sikwa kacha anyị nwa before so mana ihe debe a bụ na gị na ọmụga advice m na-enye gị bụ burugodo ụzọ na ọ nwego testing tụrụ ya esi nwa 100 days ka kpọrọ ndị polisi na-abụ kaba ahụ kpọrọ ya jie agwọzie ha inugo gị na onye ọzọ bet wazi ihe ọbụla ime nube ha bet so at least otu a faith gị bụ na akpọta onye ngwụrọ na ya aga ije ikwenyesi ike na ya so otu a gịtụnụ ga-eme dis 100 days kpọrọ ndị ngwụrọ ofu onye na ofu onye polisi jee ebe ahụ iru ebe ahụ then iburugodo ụzọ gwọba gwọgodo n'aka gị before bet wa wit onye ọzọ and then gwọgodo n'aka gị before bet wa wit mmadụ Speaking this prayer, let me use his account. 100 billion naira for your account. That's the question I asked them this morning. You can now begin to say, since my father has the power to heal and do all this miracle, use me first. Let me testify. Let me give the testimony. Yes. That is what I told them this morning. I told them this morning. Let me give the testimony. Now he was like here Palestine here you get Jesus na-enye ego. Ọkwa na-enye ego. Mgbe mani ga-akpọ Jesus challenge. Mgbe nwere bank account. Nwekwara account. Ị ga-ewere your bank account tụọ Jesus challenge. Yatago. Isi 100 million nke tọkwa na nnukwu ego. 100 million mana level change. Nwa kedu nwere gwa ndị mmadụ, kene ndị mmadụ ka anyị mechie. Ndị anyị ka ọ nwere ihe ọzọ nwere ikwu. Asị na ihe ya mara kalịrị. So aghọtara m ikwu n'isi, kpelekwa n'ihe ikwu, nsogbu adịghị. Mmemme ihe ikwu. So ihe m kwuru bụ kpọrọgodo ụzọ were aka gị kpọrọgodo ndị dara ngwọrọ na ndị polisi jeogodo ekpere ma nkele ka na ebe ọbụla ị na-eje ekpere tupu ebi bet ịnụgo ka ya riri ihe adọgbọ na-akpọ mmadụ agwa ya na erigo ụnụ ya nwanyị mara ibe n'onwe gị ifent so ụmụ Chukwu okike abịa ama this our brother ụnụ afụ gị ya and I think when you guys stop misleading people. So Serapia ko jaba gambling Chidemma Evelyn. But Chidemma kedebe nke na aga. O Serapia ko jaba gambling. How many man stop me? O say we don't know the only one of family hand well. I want pass am sabo now. I don't open no one on side reach. Here ma bo ori egi. Iri ya. Enye gego. Ori kwa na egi. Enye ihe ori. Ya den na egwu. Ori egi. Nyam gị nwere igbe ni onye so my sister na name mislead mmadụ kedu ka m say mislead ya ana m ebe a ha chọrọ m bịa hit kpụrụ ha na bịa ebe si m nekwa bịa nọrọ na middle nsị akụwa n'ụkwụ onu m kọrị bụ ihe na ha nwajikwa ọnụ ha kwuo na ha chọkọ ga on ihe tago kụwa gbala ha kebe so kedu ka m say mislead ya o sera bịa ka o je gba gambling ọ na-ewute gị na ọ gbazi gambling ka mmadụ ebe isi abịa so nne boy chọkọ gba gambling 10 million inwezuru ya na account Bonna. Inwezuru 10 million account. Inwezuru. If you go near. So what all in weta? Jalo lota. All can not them for you. Can you jalo before? All about what I just say that one always do just say it clear there no.
So one of my guy na jail before not chatting now. So Jim can suspend that. Okay, in a jail. Yes. Then No, the arguments, the debate. So knowing that the proposing side, not saying that you the miracle can happen nowadays. All the power of God. Yes, I know the key. Okay, down. Again, I'm going to before. Just how you want to go John, you John Ebuka, you know, now letting Madeleine time. Well, we them say na abu Zion. And so when come see better no the key yard, no the key yard. Yes, and Jim can. I put aka chagum. You want to say yes, the one of the 70. Match does money away so the video. Suspend yes. Suspend all now. They're going to get with it one all. I would say, I'm going to clear that here, one of my guys paid all over 40,000. That is clear donor. So, man, the guy I gotta go, instead of showing also, and I don't think I'm not look at that, I understand. And I'm a free this year. I want to come see my, I need to go against my own pastor or my own evangelist inside the you know. If I the Zion was he celebrating. Please, make one or two things. You have to the sacrifice open or two. I think you have the practical reality in it. One or the game. Well, this I don't watch. I can't see fear. On your tune. One will see me here in a preach. Such a teacher practical cover do. Eh? One will see located one that clear. Oh, Gonya Bob on Asia. So I charge. Okay, village in Asia. I'm going to job. Come here, Maggie. Maggie, no, your chalk, a deposit on Yala, Nagulere. Eh? Now we kiss it through Yama. We're another day. No, I'll be walker. Okay, walker. Yes. I'll be walker again. Personal security. No, the way Security. Okay, so Mandala, Anna, but I'm okay with a practical or whatever. So, the reason no Jamaica, but even not Mandala, it's too much on the streets in Anambra State. Okay. You understand? So, I only need the color, I don't know fair, because I got in the streets. And then on Sunday, madam, and then misbehave, that kind of thing. So, I hear about all this, God of the temple, through the direction of the Holy Spirit. So, we keep going now. As soon as we are 8 years ago, now we say, he may lay hand on that person. You understand? You can't do otherwise, except for the Holy Spirit directs here. So, that's security hospital in Pebble, and that orphanage will fund down on the street. Only a lot of for, but here, there, free medication, free clothing, free feeding. I'm going to then the other way back, I'm going to go about the funding. So, Manandala get on him when he get better hand chatting once. So, he cannot do it on his power of his own, except if God directs him. You understand? So, that is it. Nico, but if he's empowered by the Holy Spirit, he can do it. The Holy Spirit will know their role. Yes, sir. It's so quite one in Nigeria. What about pastor? Pastor, Holy Spirit empower can walk. You need pastor in that. Nigeria need the guy has to go from our leader. I believe he put an able of my off from the I understand. So I believe you can make a yoga my which type of giant of Africa and but not giant of Africa now based on the bad leaders I know in the country. You understand? So your mom ban inside that where? Yes. Yeah, what likewise you too. Okay. Our brother need help. Mentally, physically, who need help. You know, that's just the gospel truth. So within that now, a lot of people now manage as patients. You have to go now. People love themselves charity foundation. They get convinced, get the father. This thing just needs simple solution for this sickness to kill. And the person will be now going to hear me. That no get jail again. What it thing. So your mother as an insider have already know what to say. You tell me as an insider. Which way when one say Jesus will get it one man, when was one man cheated among one man. So I believe now in this Zion get located. Because they go back to work your reasoning. It's needed 23 years. Which he got one time. Remember my first son, they got 30 years. Yeah? When I became a father, you are still 30 years. A 13 years old person can go better. So he can be go better. So when I've gone here. Because as an insider, member of Zion, in our law, Mercy, we don't have to I believe that they will assist you. Exactly. As a full inside member of Mercy. Yeah? With this thing have forget, I think that would be Obi Ebele in it. I think I have to call his phone number. Yeah? So that anybody who wants to help him will assist. How the hammer? So when them care say fear. I don't go back school. Then when do to because he are practical in the preach. I am up one night or whatever. Now all up all one hour. There were now get the phone number, boy your phone number.
080 75 00 61 89. So ị ga-afụkwa ndị otu unu ga-enyere gị aka. Osotu a gị na ma your mother mpa ga-amụgo. Ke mma gị ka ọ na-alụ? My mom is a nurse. Okay, nurse. Ọ ka na-alụ na ụlọ ọgwụ? You always and go on maternity. Okay, ebe ọ na-manage. So unu afụgo nwana anyị nwoke na si nọ na-alụ job taa to lose. Ego na-eke kwesịrị ịkwụgwọ na nke taa. My own share was 20,000 plus. Man, based on the year and go with them, I'm not going to call my pastor and my evangelist, so I have to drop that job in order to defend him. Okay, your own share was able 20,000 plus. That is 20,500 now. 20,500. About 41,000 get by the all just to clear the house. Around no sir. With the okay. Yes sir. 15 plus 16. 15 plus 16 is 31. 31. 31 plus 40. 31 plus 1 71. So if one he need to be brush out from religious mentality. So if you go to secondary school. I finished in 2020. Kedu ị chọrọ ime kịta after ka chọrọ ezu ka chọrọ ịga school kedu ebe obi gị? So when finish actually for them based on the background of my family, so I have to divert, you understand? But I can be interested because actually go nursing. But my junior sister no nursing school through the help of one of my uncle and support. So but me I have to drop based on my mom manage on buoyant enough. But if I see an opportunity I'll stay further. Hey ma'am? No sir. If you know on Facebook. So I feel the bang. Money be on each other. In Anumaka, Igbo love themselves. No, yes, no, okay. Kevin Anukaja. I'm going to know one of my friends. Name it about all the guys. But then they all believe in the something like that. Okay. In Anumaka, men and abuse is. I didn't like no. In Anumaka, Mathias Ezeaku. I've read about the name, Sharon. I'm not the person. I'm not the person. Okay. Isn't it just Naga for never done a debate? Yes. Where they are? It's fine. It's okay. I found Ezeaku Ejiofor. I found you when you're Mathias. One of only seen the Igbo of themselves charity foundation. You know, na radio. Yeah. Nenya rende na yo ya aka. Bro, when you see the men and abuse is open and. We want to kick and do men and no so now, what you say, Nick? Mazi, don't want me to go to the gym. Oh, Guinea, when I'm hey, come on, because one I work in it. You need advice. Mentorship from religious. Don't risk your life. You have control over 1 plus 1 beginning 2 science. 1 plus 1 beginning 2. Sometimes you do one again. Sometimes you do 18 and we try good. Not taking a muddy bet. Maybe when faith, maybe in a jail, then we keep 1 year that umbrella. If you notice, then I will go for you. Then you can bet with anybody. Betting the only house you have. You know, Munnegan. Now, everyone organ can be a general. Nakamolo no one's on us. So you have to know black one. So I'm the kind of person that will believe on something. Like, convince you believe on something. I sacrifice anything for it. Once another thing, I'm not saying you understand. Nice. That is good for me. I had finished my first degree. Forget one I talk one because I have phone number. You can't go leave any there. When then I get for phone number. Plus 227 plus 226. Plus 226. Yeah. 77. 87. 87. 76. So it's on a WhatsApp guy. Yeah, I deal with motor parts in Burkina Faso. Motor parts in Burkina Faso. Plus Burkina Faso give so omunangwa kemesian eja bambona ai kusigira bine eja bina mesian